Amen. Ana mekele Chineke na aja ya mma n'ihe mmesoma ya na ihe niile nke o mere m. Akwa aka ya dike napụtara m. Ya ka m jiri sị aka Jehova na-eme mma. Aka ya ọnụ ebube ya na-erugharị n'ebe nọ. Isi iyi nke ndụ adịghị atata ma ọlị. Aka Jehova na-eme mma. Aka ya na-eme mma. Aka Jehova, aka nsọ. Aka Jehova na-eme mma. Ọ na-emere m mmalị. Ọnụ ebube ya na-erugharị n'ebe nọ. Na-agwọ m ọrịa. Isi iyi nke ndụ adịghị atata ma ọlịle. Aka Jehova, onweghị mma. Aka Jehova na-eme mma. Anya m abụọ ọrụ ebube
anyị ji ohere n'ụlọ echeta nwanne anyị nwoke bụ Fada Greg na-atụ anya bụ onye mere afọ 10 o ji wee chi ụkọchukwu n'ọnwa gara aga. Anyị na-echeta ya n'ebere n'ụlọ wee na-asị ka Chineke bụ onye bidoro ezi ọrụ n'isi ya were aga eluigwe n'isi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Chineke gị bụ onye okike na onye ndụ ihe niile, biko tụgharịa lee anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị, mee ka anyị were obi anyị niile na-efe gị mgbe ncha. Anyị na-ayọ nke a site na inwe na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịkọ n'obi nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa nke ụwa niile. Biko tupu anyị akụrụwa ihe ọgụgụ njihere ayọ onye ọbụla bụ onye bịara n'etu paakị moto ebe a mana ọnọchi iri mmadụ ịbụ ọkachasị ebe Fada na-achụkarị ike a na-asa moto ebiko ka onye ama ihe dị na tupu moto n'ofe nke ọzọ ebe anyị nwere were okwu ejikọta otuto dị Yesu.
Oziọma gọzie
na-egbughị oge bụ na anyị ga-aba na ife anyị ji wee mere isiokwu na retreat anyị n'arọ a. Kedu ebe anyị nwetara isiokwu anyị na retreat anyị n'arọ a? Anyị nwetara ya n'akwụkwọ nke Joshua 24 verse 15. Joshua 24:15. Abịa na Joshua 24:15, ife Joshua kwuru bụ nọọsụ. But if you will not serve Yahweh, choose today whom you wish to serve, whether the gods that your ancestors served beyond the river, or the gods of the Amorites, in whose land you are now living. As for me and my household, we will serve the Lord. As for me and my household, we will serve the Lord. I want everybody to say it. As for me and my household, we will serve the Lord. I ask you a question. Who would you serve? Who would you serve? As for me and my household, we will serve the Lord. Who would you serve? As for me and my household, we will serve the Lord. Who would you serve? As for me and my household, we will serve the Lord. All the years one back, all the years one back, all the I will, all the I will, all the years one back, all the years Mamua, Mesuno, Mamua, Mesuno, Naiga, Bambo. Mamua, Mesuno, all those also Moma. Abaya no sending back on your mana. Mana, often a man, one does sending back on that adopt 1 year or 0. And often now, often try to put that money also in one is a couple of Munyaki, more Tiki, more Momoki, 1 day 0. All the impact now into 2 president. Even if we were the bad, market times were for one or never. Often none of the buy, on your number, no need a joke and organization. Often an enemy who can lose in no. Need for an armor who can lose in no. Manona time or never, Messiah, or the Zaka, Ecuador, on your Nanaki, on your Nazarabani, or Brazil. On your Nazarabani. Mmadụ nwere ike ịdị na-eje ụka nwa ya sị na mmadụ chọrọ ije ụka maka ife ọnọdụ anọ ya ọsị oke nsị aka ije ụka mmadụ ka ije ụka ọdọ anyị akpọ ya child abuse onye ọbụla ejeba nga mana ihe akwụkwọ nsọ gwara anyị bụ onye ọbụla mụnwa na ezinụlọ m ife anyị mmadụ wee tolite mụnwa na ezinụlọ m ife anyị mmadụ nọ n'ebe a kịta mbụ maka na nne na nna gị nyawa na fawa na ezinụlọ ha kwụsie ike na ezinụlọ m ga-agwa Chineke ọ bụrụ sọsọ di ọ bụrụ sọsọ nwunye ezinụlọ ga-agwa Chineke ezinụlọ dị Chineke mkpa ezinụlọ dị Chineke mkpa maka ile anya na akwụkwọ nsọ anyị bụ na anyị ga-agbada na akwụkwọ nsọ nwa obere oge na Chineke bido n'isi mbọsị izizi ka ezinụlọ ka o kesi ezinụlọ wedataba ngọzi ya na ezinụlọ mgbe Chineke chọrọ imebi ụwa ọ bụrụ sọsọ Noa ka ọ zọpụtara ọ si Noa na gị na ezinụlọ gị je na Genesis chapter 7 verse 1 gị na ezinụlọ gị na ife niile ga-aba n'ụgbọ gị na ezinụlọ gị abịa na Genesis chapter 17 mgbe Chineke na-agwa Abraham okwukwe na-abụ ya n'oge ebi n'oge eme circumcision ọ sịrị ya sọsọ gị nwa ọ sị ya gị nwa na ezinụlọ gị ga-eme circumcision ezinụlọ gị Genesis chapter 17 abịa na Exodus chapter 12 mgbe Chineke chọrọ ịzọpụta ndị ụmụ Israel ọ sị na onye ọbụla gwara ya bụ akụrụdie ọ sị ezinụlọ ọbụla Exodus 12 3-7 ezinụlọ ọbụla ga-ewere ofu atụrụ ofu nwa atụrụ kwue fanche nye ya dịka ezinụlọ ị bịa na Numbers chapter 18 verse 1 Chineke pụrụ n'ife niile chọọ iwepụta
nke Ero. Ọ wee sị na ezinụlọ Ero, ezinụlọ Ero. Ibe anyị ga-ebu ibe abụ na ije na ezinụlọ ibe Chineke bụ ibe Chineke chọrọ. Ezinụlọ ibe Chineke bụ ibe Chineke chọrọ. Na ezinụlọ ọbụla, na ezinụlọ Ero, na ma mụrụkwa ezinụlọ Ero ka ọ bụrụ ndị ga na-agba akwụkwọ odibo. Ị ga-abịa na Numbers chapter 18 verse 1 wee gaba. Chineke wee chọọ ka ha ọzọpụta ezinụlọ dị iche iche wee tie iwu si na m ga-asọ ezinụlọ ọbụla kwenye na Joshua chapter 2 verse 19. Ezinụlọ ka anyị na-achọ ka ya mụnwa na ezinụlọ na m egwerego na ya erughego na anyị ga-efe Chineke. Ị bịa na 2 Samuel chapter 6 verse 11. O nwere ezinụlọ Chineke nyere ngọzi pụrụ iche. Kedu ibe Chineke ji wee gozie ebe a? Ezinụlọ oge David bụrụ Ark of the Covenant wee na-ebuga na bịa. O wee ruo ọpụta n'ụzọ maka Chineke sị nwa na-emetụrụ na Ark of the Covenant na onye mebi akọrọnwụ ka ọ na-ebugasị ya. Ark of the Covenant mee ka gasị n'ọga nọ na-ada mmadụ na-abụ onye jejidi ya. Chineke wee ofu ozugbo ọnwụ. David wee sị na Chineke na-enwe iwe ọkụ mbụli ife abụga na be Chineke nwee ike gbuo egbugbu ezinụlọ. Ife dị n'ife ahụ na mebuli ebuga na ezinụlọ onye ọzọ. O wee mmadụ oge ma o wee cheta ofu ogbenye a na-akpọ Obed-Edom. Ogbenye mmadụ ndị ogbenye ata ụlọ onwe na afọ. O nwere ife anya ahụ. Ogbenye akwụkwọ ife. Ogbenye kpọchaa isi asị na akwụkwọ na di ya isi na akwụ ya isi. Ọ gara akwọsị isi asị nọ nke ndị nwere ego. Ogbenye afọ kwuo ego asị na ife ọ bụ na-eji ya akpọ. Ọ gara ya nwee nnukwu afọ asị ife eri na-eri. Akwụkwọ masị na nwoke a ọ ga-eje debe na be nwoke ọ chọzie Chineke buruzie si ebe a bụrụ gara. Obodo ebe amaghị ebe ọ ga-eme ọ napụtaghị Chineke. Gịnị ka ọ ga-eme? Eze mgbo wee kwadosie Chineke ọnụ na-enetaba afọ the covenant Igbo ọgwụwa ndụ na-eneta dị ọfụma anọkọta ngozi wee tie na be Obed-Edom. Ngozi pụrụ iche ife niile na-amanye na David wee nọkọtasị mba na ngozi nke nwoke a na mba ejekwurukwara mana ife chọrọ ikwu nọọ ezinụlọ ya ka Chineke gosi. 2 Samuel 6:11. The household received the blessing. Now, Oluna Deuteronomy 12 verse 7 and Deuteronomy 14 verse 26. Chineke wee tie iwu na nchọ ka ezinụlọ ọbụla na-abịa n'ihu n'oge olili ya. Ezinụlọ ọbụla ga-abịa wee were onwe gosi n'ihu. They should present themselves to me, before me, in families. Ọsịrị onye ọbụla bịa n'ọsị n'oge ezinụlọ ọbụla. Ezinụlọ ka anyị na-ekwu maka ịfa. Ọ bụrụ na mmadụ jebe ụka, kedu maka ezinụlọ? I am my family, my household will worship the Lord. Abịa na New Testament, Chineke na Ezekiel, Luke chapter 19 verse 9. Chineke sị, today salvation has come to this house, the household. About this man, the household. In John chapter 4 verse 53, there is a household that believed in the Lord. Because the Chineke mere ife. Then Acts of the Apostle chapter 10, where the apostle bịa gwasị Cornelius Chukwu asị na ya na-ezinụlọ ya awemeba baptizim. Acts of the Apostles chapter 10 verse 2. Then you can hear Acts of the Apostles chapter 11 verse 14. In Acts of the Apostles chapter 16, and when ezinụlọ niile nke dị kwenye na ịbata na Acts of the Apostles
n'otu ezinụlọ dịka Jera onye ji Pọl na Silas na n'ụlọ nga wee che na gbapụgo chọọ ka ogbu onwe. Pọl gasịla igbu n'ọnwa na anyị ya hapụba etupu ekele eme hapụa na n'ọnụ ụzọ ya ọrịa anyị nọ ebe a agwaba Chukwu ochekanya eje mee ezinụlọ ya baptizim. Etu a esi wee mekwa ezinụlọ Kristus baptizim. Acts of the Apostles chapter 18 verse 8. Then na Acts of the Apostles chapter 2 verse 39 akwụkwọ nsọ wee sị anyị na onye ọbụla kwere ezinụlọ ọbụla kwere na m ga-ezitekwa nsọ. I will pour my spirit upon all the families, all the households, all the members of the families, not just the individuals. Ka Jesu Kristi na-eziga ụmụ ọzọ ya na Luke chapter 10 from verse 5 ọsịkwa ezinụlọ ụlọ bata nye n'udo udo dị n'ezinụlọ. Udo dị n'ezinụlọ. Ị na-abata n'ezinụlọ udo dị n'ezinụlọ. N'ezinụlọ dị Jesu Kristi mkpa, ezinụlọ dị Chukwu mkpa, ezinụlọ dị onye nwe anyị mkpa karịsịa. Ka ezinụlọ na-enweta ngozi, ka ezinụlọ na-enweta nchegharị, ka ezinụlọ na-enweta ọganihu. Chineke nwere ngosi eme na ọ bụrụ na ezinụlọ na-agbara mbọ osobekwa ezinụlọ ahụ. Ije na Genesis chapter 12 verse 17 akwụkwọ nsọ sị na Chukwu ntara Fero na ezinụlọ ya maka ibi gịnị? Maka ifi na Abraham na-atụ egwu Sera maka Abraham wee bata na anyị ọfụ na nke Fero wee chee na ọ bụrụ na m agwa Fero na onye abụ nwunye na Fero ga-ewu ọwa na nwunye wesị nwunye m adịkwa onye na-ebu nwanne m nwaanyị biko ka ndụ m fọrọ m. O wee kwuo ya wesị oge nwanne nwaanyị Fero wee kpọrọ nwunye Abraham jedebe olu n'ahịa si ahụ Chineke wee kpọọ n'isi ego famili mkpu wee dapụ. Genesis 12:17. In Genesis 20:18, the same thing. In Genesis and in 2 Samuel chapter 12, verse 10 forward, David ma ifi Jomel Chineke wee sị ya nga isi ezinụlọ ofu onye nwere ike ịweta ngọzi ezinụlọ, ofu onye nwere ike ịweta ọnụ. Ezinụlọ dị mkpa. Olu na 1 Kings chapter 13 verse 14 verse 34 and chapter 14 verse 14 Chineke wee sị maka ife ibe Jeroboam mere wee mee ụmụ Israel mee njọ m ga-ata ezinụlọ ya. Na 1 Kings chapter 21 verse 22 Chineke kwukwa na house of Ahab maka ife na aha bụ mgbe ibe ajọ njọ wee jegbuo Nabọt na di ya anya na m ga-ata ezinụlọ ya. Dabịa na Deuteronomy chapter 11 verse 6 o nwere ezinụlọ ole ma ole pụtara na-agbara Moses mgba si kedu ife bụ na Moses amego ka mmadụ zuru ike, kedu ife bụ na ọgọ nọ na-enye anyị so, ka ife bụ na Chineke kwụsịrị ya ka ọ na-afụ okwu na ị ga-achọ isi taa. Chineke wee sị onye ọbụla pụta ndị ahụ na-esi ọrụ. Akwụkwọ nsọ wee sị anyị wee meghe ọnụ n'onwe anyị niile ezinụlọ niile na-esokwa. Mana nke dị egwu bụ nke mere na 1 Samuel chapter 2 from verse 19 to 1 Samuel chapter 4, the story of Eli. Eli na-agba mbọ bụrụ ụkọchukwu dị asọ na-asọpụrụ Chukwu, mana ụmụ ofe ife Eli enyere ụmụ ya ụmụ ya wee dị na-emebisi ọka, na-emebisi aja na-achụ Chineke, na-emebisi ife niile. Ndị mmadụ na-akọmple Eli enyere ụmụ ya ọ na-ekpe ekpere nke ya na-edozi onwe ya dola onwe ya asị, mana ụmụ ya na-emebisi ife. Chineke wee sị
maka ife ife a ele anyị mee na nna akwado m ga-anapụ ụkọchukwu m ga-eme ma ele ma ụmụ ya ma mmadụ niile nọ n'ezinụlọ ahụ m ga-ewepụta ịkapọ the glory quest. Ụmụnne na Kristi, anyị ga-anyị ma ka anyị nwee ike ikwuru na anyị wee ife na-eme eme, maka na ọ bụrụ na anyị akwụrụ ife na-eme eme anyị na-ekwe ife niile n'etu aka ọ dị n'otu aka ọ dị. Ọ bụrụ etu aka ọ dị unu mana ọ bụrụ etu aka ọ dị, onye ọbụla nọ n'ebe a mana ọ bụrụ etu aka ọ dị. Anyị bata n'obodo a na-eme anyị bụ ndị anyị abụgo ndị obodo anyị abụgo ndị obodo tinye aka na mana etu aka anyị nwere etu a ga-esi zụlite ife a bụ ife anyị ma na-eme eme ife anyị mazịrị maka na anyị mapụ ndị otu anyị mapụ ndị Igbo mbụ ọgbakarịa onye nwe egwu ọmụta ọgbakarịa nke anyị na-emekarịa anyị nweta mma anyị emekarịa anyị mụta ntọ anyị emekarịa ife niile ọmụta ọgbakarịa abịazịa onye Chineke nye onyinye ka ọnwa nye azụlite n'ụka ọbata n'ụlọ ụka na-eme ife sọ ya onye nwe omenala ọbata n'obodo na-eme ife sọ ya maka ifi nọọsụ na ebe anyị ọbụrụzi obodo anyị ha nụrụ obodo oyibo dị afọ na anyị n'obodo oyibo dị afọ ịpụta na saịbọọdụ ede ebe a na njikọta dị na nwunye na ife dị ịchọ divọs 3.99 Inayas, no Calabanon, $3.99. $3.99 for apostolic to divide your family. That's not for the name. Into a nice video. However, the one not in Obuda, the best place to get married, the worst place to get married, and the good place to get married. The best place to get married, but I don't want to get respect on me. Obodo man, people need respect on me because they just respect on me. About them, only two, the best place. Why you put respect on me? The worst place, because $3.99 is there. It's a signboard there. They say government cost, and the mattress company didn't give, I think $3.99, what $3.99. Simple. Another. Or if or marriage. The worst place. Now, what we are not at us. Now, we go insurance. Now, we go get insurance. We deal with the way go insurance. The worst place. Now, the worst place. The good place. But now, because they have my respect, you want to respect your way. Even if I was in the bar, or building a vessel, or for that to work out to work out, must can't do your blues of anything of it. That's it, like Madame okay, what you want to happen. You can't each. Onye gọọna ebe Anatoli mụ na enyi nwoke mụ na adịrị abụọzi ife a na-ekwu ụka na mana ụka ọgụgụ na Chineke ka ọ dị onye gbalịrị omenala ya onye gbasiri mie onye akụziri gị onye akụziri m ife na-eme n'obodo a na-agbafe okwu ya site na anyị nọkwara first generation ndị bata obodo a first generation maka gịnị ndị ọzọ ndị niile a na-abịa na-ana anyị ma mbụ ndị isi bịa bile ebili ndị ọzọ bịa na-ebi first generation oluo na 10th generation anyị abụsịkwa mmadụ ọmụta ọgbakarịa ife dị iche iche na-eme ụmụnne nna Kristi ka anyị zụọ n'ọnwa anyị n'ezinụlọ ka anyị pụta mee ife ọmụme dị osi eme enwere treat yesterday mmadụ na-eme onye ọbụla njem o nwere ndị mmụọ ọrụ nwee ndị ọrụ o nwere ndị chebe ọrụ nwee ndị echebe ọrụ o nwere ndị agbanye mama na-eme o nwere ndị ọchọpụrụ akpọrọ edibe a na-eme ilekwa ndị ọzọ anya kwa oke soro mgbere
maa mmiri ọkọ mgbe ọnwe ike ọma oke ụmụnne na Kristi ka anyị were ekele Chukwu na Chineke emegbola anyị mfe nye anyị onyinye na anyị nwe ya mmanụ na ezinụlọ anyị dị mma ịbịakwute Chineke. Ndị anyị na-ama na-eme ife ụfọdụ obodo akagbu ụka almost 2,000 years. How many years ago have you gone by? 100 and something years. 100 and something years. And you were not tired already. And I let you go on your life. Can I if I get them? If I have to see that I won't get to blind me, now I'm winning. What can I say? We can so one is way to know. Yes, you know, I didn't have to check. Now, Jesus Christ, Amen. Lilian na Simon, kedu ahụ ụlọ chọrọ ịgụ ụmụntakịrị nọ? Rosary, Michelle. Face ya n'ebe. Kedu ihe ụlọ na-achọ n'aka nke nzukọ nke Chineke maka Rosary na Michelle? Kedu ya nwere baptizim? Ndị ọmụmụ na baptizim ọnụ dịkwa nkwadobe inyere nne na nna Michelle na Rosary aka n'ọrụ ịzụ ha n'Igbo ka m zụrụ sa nọ Nzukọ Kristi ji nnukwu aṅụrị anabata ọnụ n'otu ya. Ọ bụ n'aha ya ka m na-emekwasị ụmụaka ndị akara nke obe mmesịa ndị nne na nna na ndị ọmụmụ na baptizim ga-eso m mekwasịkwa ha otu akara nke obe ahụ n'ime Kristi. Ụmụnna m ndị m hụrụ n'anya, ka anyị bekuo ebere nke onye nwe anyị Jesu Kristi maka ụmụntakịrị ndị a na-aga ịnata baptizim, maka ndị nne na nna ha, ya na maka ndị ọmụmụ na baptizim na anyị niile nọkwa n'ụlọ ụka ebe n'ụwa. Ife anyị ga-asa bụ n'inwenu nụrụ anyị ya anyị ka anyị zaa na ya.
site na nchọwapụta ihe omimi nke ọnwụ na mbilite n'ọnwụ gị, anyị na-arịọ gị dị nwenu ka inye ụmụntakịrị ndị a ndụ ọhụrụ nke baptizim wee kpọbata ha n'ime nzukọ gị dị asọ. Anyị arịọ biko dị nwenu site na baptizim na ido ike, mee ha ndị ụmụazụ gị guzosiri ike na ndị akaebe nke ozi ọma gị. Anyị arịọ biko dị nwenu dugide ha site na ndụ dị asọ were ruo n'aṅụrị nke alaeze eluigwe. Anyị arịọ biko dị nwenu mee ka nne na nna ndị ọmụmụ na baptizim tọọrọ ụmụaka ndị a eziokwu nke okwukwe. Anyị arịọ biko dị nwenu were ịhụnanya gị chekwawakwa ezinụlọ ụmụaka ndị a mgbe niile. Anyị arịọ biko dị nwenu anyị na-arịọkwasị gị maka ndị niile bụ ndị chọrọ anyị na ajamasị a ka anyị cheta ha n'ekpere, ezinụlọ ndị be Chime, ezinụlọ ndị be Ngọdị, ezinụlọ ndị be Aneki na ezinụlọ ndị be Ibero. Anyị arịọ biko dị nwenu ee ka gracia anyị natara mbọsị baptizim anyị dịkwa ọhụrụ n'ime ndụ anyị. Anyị arịọ biko dị nwenu anyị na-arịọkwasị maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkachasị ndị otu anyị bụ Samuel Utomi, Victor Ọdụwa, nakwazi ndị niile bụ ndị gafuru ndụ ha n'afọ 10 gara aga na New York, Pennsylvania na Washington DC. Anyị arịọ biko dị nwenu Maria dị asọ nne nke Chukwu yọwara anyị ayịyọ, Josef dị asọ yọwara anyị ayịyọ, John the Baptist dị asọ yọwara anyị, Peter na Paul dị asọ yọwara anyị, ka anyị ya ayịyọ. Chineke ji ike niile, onye dị ụwa dị ụwa, nke onye zitere nwa gị n'ụwa ka ọ chụpụrụ anyị ike nke ekwensu, mmụọ nke ihe ọjọọ, si n'ọchịchị kpọpụta mmadụ kpọbaa ya n'ihe alaeze nke gị dị otito. Anyị ji umeala arịọ gị maka ụmụntakịrị ndị enụnwa anyị nyere ime mmiri Chukwu, sachapụ ha nlakụrụ njọ ekere ụwa. Biko mee ka ụlọ nsọ nke ebube eze gị site mmụọ nsọ ka o biri n'ime ha. Anyị na-arịọ gị nke a site na Jesu Kristi onye nwe anyị. Amen. Anyị ejide akara nke Kristi onye mgbapụta tee unu ude nke nzọpụta, ka o mee ka unu kwụsie ike site n'ike nke ya bụ onye nwe anyị, onye dị ndụ na-achị ebebe ebebe. Ụmụnna m ndị m hụrụ n'anya, ka anyị rịọ ụwa Chineke dị ike niile ka onye jupụta ụmụntakịrị ndị a na ndụ ọhụrụ site na mmiri na mmụọ nsọ ka anyị ji inye ha. Tupu anyị emere emume baptizim a gaba n'ihu, anyị ekwupụta okwukwe anyị ya ka onye ọbụla kwụrụ ọtọ. Ndị nne na nna na ndị ọmụmụ na baptizim na ụmụnne m na Kristi m hụrụ n'anya, ụmụntakịrị ndị a akpọtara n'ebe a ga-esi na mmiri na mmụọ nsọ nata ndụ ọhụrụ n'aka Chineke onye hụrụ anyị n'anya. Unu ga-agba nnọọ mbọ nke ukwuu zụọ ha n'okwukwe, ka ndụ gracia ahụ ghara inwekwa mmetọ
nke njọ na-eweta bịa na-abawanye n'ime obi ha kwa ụbọchị kwa ụbọchị. Ya bụ, ọ bụrụ na ụnụ dị nkwadobe iwere ọrụ ụnụnwa n'ihi okwukwe ụnụ na okwukwe unu nwere, ka anyị gbasapụ obi anyị ugbu a wee zaa ajụjụ ndị a. Unu ajụrụ Ekwensu na ọrụ ya niile? Unu ajụla njọ ka unu bịazie biwe ndụ inwere onwe unu n'ime Chineke? Unu ajụrụ Ekwensu onye bụ ya kpatara njọ bịa bụrụkwa onye isi njọ? Unu ajụla Ekwensu bụ nna nke njọ na ọkpara nke ọchịchị? Unu kwere na Chukwu Nna onye pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ala? Unu kwere na Jesu Kristi so otu nwa ya dị nwere anyị, onye nke Virgin Maria mụrụ, akpọgbuo ya n'obe, nwụọ, o si na ndị nwụrụ anwụ pụta, lagoo n'eluigwe na n'aka ndị Chukwu Nna? Unu kwere na mmụọ nsọ nke nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebe ebe? Nke a bụ okwukwe anyị. Nke a bụ okwukwe nke nzukọ, okwukwe nke anyị ji ngori na-ekwupụta n'aha Jesu Kristi onye nwe anyị. Lilian na Simon, ugbu anyị ekwupụtago okwukwe anyị. Unu ka chọrọ ka emee ụmụaka ndị a mmiri Chukwu na okwukwe nke nzukọ na okwukwe nke anyị kwupụtara ugbu a. One by one ebe. Roslyn, emee gị mmiri Chukwu n'afọ nna na nwa na mmụọ nsọ. Chineke dị ike niile, nna onye nwe anyị Jesu Kristi agbapụtala ụnụ na njọ, nye ụnụ ndụ ọhụrụ site na mmiri na mmụọ nsọ. Ọ gụnyere ụnụ n'otu ndị nke ya dị nsọ. Ugbu a, ya onwe ya na-eje ụnụ ude nsọ nke nzọpụta iji mee ka ụnụ dịnye n'ahụ Kristi, onye bụ ụkọchukwu, onye amụma na onye eze, wee ruo mgbe ebighị.
yikwasara Kristi uwe ọcha nke a gosi ụnụ ọkwa dị egwu nke ụnụ nwetara site na iso ndụmọdụ na ezi ụkpụrụ nke ndị be ụnụ na ụnụ yigidere uwe a na-emetọghị ya wee ruo na ndụ ebe ndị nne na nna na ndị ọmụmụ na baptizim, ọ bụ ụnụ ka ọ dịrị ịhụ na ọkụ ndị a amụnyere ugbu a na-enwu enwu mgbe ọbụla na ndụ ụmụaka ndị a. Kristi ewelela ihe ya nye ụmụntakịrị ụlọ, kụzienụ na ha na-aga ije mgbe niile dịka ụmụ nke ihe, ka ọ ga-abụ ha kwụsigide ike n'okwukwe ruo mgbe onye nwe anyị ga-alaghachi, esoro ndị nsọ niile zute ya n'ala eze nke iwere site na Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị Jesu Kristi mere ndị ntị chiri anụmakwa ihe, mee ndị ogbi akwụwa okwu. Ọ ga-emeghe ntị ụlọ ụnụ bido n'ụwa okwu ya, ọ ga-emeghe ọnụ ụlọ ka ụnụ bido kwupụtawa okwu ya, mekwa ka ụnụ kwudosie ike n'aha ya maka otuto na ebube nke Chukwu Nna. Amen. Ndị e mere baptizim na Kristi eyinyela Kristi dịka uwe. Ka anyị toonu Chukwu. Hallelujah, hallelujah. Let us clap for the newest members. Esse
Thank you.
eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe n'aha sị chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị
na-eto gị na-ego gị egwu site na Jesu Kristi. Yeah.
Today is the first time for you. Please stand up. Let's see. Your time. 4 to 6. Yeah, another announcement there because
mebe retouch bagage pour la client ya ko ba investment ko so ke ma so ke mesa retouch mebe structure and finance and any of the bazar to the and you agree with me and I succeed. So the last but not the least, spirituality. And actually combat our own spirituality. And also part of structure. Constitutional general meeting in the Nigerian Democratic Community of Atlanta. But they are not. Now, and that's not how I pass out 2 o'clock mass. And people now you're not going to mass so, what we have to right? Actually, I did our general meeting, but now, and I did them one. Opportunity, the Nigerian Democratic Community, to them, no matter how it's going to move forward. I will go on the executive that I did the party. I want to know no ground. I make it far on market is moving forward. So, any volunteers who you go to meeting at the beer now. No matter why you say now. October, March, October. Next one, October 29, 2011. We don't have 3 p.m. We don't have 9 p.m. And in the place there, I will take your work at you to 4 years and you then look and now. So I don't know why you didn't leave it. Yeah, but then maybe people in jail are going to pass give the Saturday, October 29, 2011. Obviously, there is an executive now meeting they produce the agenda. Then in Gaza, 2002, March that cost. Because they have Saturday, October 27, 2002. You are going to pass even more people to meet that. Decide that. As I said, I go to spiritual get right. I'm a when I in contact the law, what I do for now, now. And then I have to go we are Nigerian Community of Atlanta our generation. And so what we take your for that. I don't know that they never even a day. I only got number 1 year. I want to go out 6 to 7 be there on Monday. Time be there. I want to Tuesday, one on Wednesday, one on Thursday, one on Friday, one on Saturday, one on Sunday. Hold on now. When we get about it, I can be and work for myself. You would go to India. Because not in that way, like I said, no man guy issues. Even the second one, on the same page, I'm going to be regular members, registered members in our day. I will not have you in a level of non cargo now and since you look at it. You might be better than that, or have a dollar. Give one for my future every second Sunday of September, and maybe a Saturday and Sunday. But even so, I don't know about because I don't know. Even I got to people have that. Or maybe I agree here. When I'm going to be so much of the second one is January to December. Then Friday, Saturday, Sunday, and time. In a month, we are going to of course, we'll do now the second Sunday of these months. You might only have 18 years. You might most likely be at the retreat. Then a day, on Friday, on Saturday, on Sunday. The men are steady there. Then time be at them. Consider your work set. Because somebody can get no much very different. This area, and who are at least 45 or 45% of the night. I can't go different about it. They go over there and one
Nwa na Mmụọ Nsọ. The closing hymn is on page 7 of the bulletin.